Ụmụnne m na ụmụnna m elota nọrọ na nwekwerechi ọnwa nọ nwaanyị mba nnọ awụchasịala m. Achọrọ m igbu oge ọnụ biko. Enwere vidio m mere some time ago wee gwa unu na ọwa arụ nwa okorobịa na-alụbeghị nwaanyị ọ nwoke ji nwaanyị ere nwaanyị nọ na di elu na ọwa arụ mee wee rụtụcha vidio ahụ aka gbotowa ya. Kemgbe ahụ m kwekwara na vidio ahụ ụmụnne m asagidere m kọlụ, ụmụnne anyị akpọgidere m dịka nwoke, ụfọdụ akpọla kwuote ya wụ ihe ji eshige ha ọnụ n'ala na ihe ha na-agabiga na otu o shidere ha na ihe dị otu a ha mere, ma ndị ka nọ n'elu ya ma ndị ka pụtarala na ha anaghị eme mana ọ ka na-eri ha mgbọmgbọ. Ụmụnne m azagidere m kọlụ m na-agwakwa na ihe a ga-eme individually, mana ọ metụrụ m dịka m kwukwere na vidio ahụ na aga m abịa nye solushon ihe ị ga-eme ma ọ bụrụ na ịwụ nwoke mere na ihe dị otu a. Busha vidio ka o ruo ụmụ nwoke ndị ọzọ ntị, n'ihi na ụfọdụ ụmụnne anyị anaghị akpụcha ihe ụwa ihe. Ụfọdụ na-ahụta ya na Jizọs Kraịst nwụrụ n'elu obe dị afọ ha yesi otu ụbọchị eme fasting kpee ekpere bufee ka ha azụ. Hello, biko ọ bụrụ na iwe onye ọka ọtọdọks scroll up. Ọ bụrụ na okpukperechi dị deep, ị na-ekpere Chineke n'ime ime na ị na-ekpekara ndị ọzọ, biko eji m Chineke yọrọ scroll up. Ọ bụrụ na ị na-ebe a nweghị respect for tradition na nghọta nke Jizọs nwụrụ n'elu obe and that gives you the avenue to do anything and just close door and say God forgive me and everything will become fine for you. Biko scroll up, eji m Chineke narịọ ka ahụ wee wụrụ 2 3. Ọ bụrụ na ị nọ ebe a nwata nwaanyị gị na-emega ihe, ọ wee mother, a single mother, mana enwebe nwoke kwụrụ ụgwọ isi, onye na-ekwụrụ ụmụ ahụ akwụbụ ụgwọ isi, gị na nwaanyị rota ebido emewe ihe, nna ọnya eji ịṅụ iwu eji ịṅụ enweghị ọnya ji ịṅụ n'ụkwụ, gaa n'ihu na-eme ihe ị na-eme, ọ dabara gị na gị lụọ ya, mgbe aka ọ ga-aza nwaanyị lụrụ di gị zakwana nwoke ji nwaanyị. Ya wụrụ na onye gị na ya abụọ mega ihe, ọgwụ ahụ ṅụ na ya eji di ịma gị na o ji di iwu eji ịṅụ, mana gị mechaa mata ihe mechaa mara ịka na idikwere ya wụ nwacha ahụ nke ndị bekee kpọrọ cleansing, ị ga-emekwa ya. Now ya wụrụ na nwata nwaanyị gị na-emega ihe di ya nwụọ na ọ nwaanyị isi ekpe, nna ọ bụrụ na ihe ahụ gị na ya abụọ megi unu ebidoghị ya mgbe di ya rụ ndụ, unu bidoro mgbe di ya nwụrụ, nwaanyị gị na-emega ihe nwaanyị isi ekpe, iwu eji ịṅụ ọnya amaghụṅụ, ịdị free. Ya wụrụkwana na mgbe gị na ya abụọ mega ihe mgbe di ya rụ ndụ gị bido iri ya elu rigide elu di ya nwụọ, iwu ji ọnya ji n'ụkwụ, ị na-ediri cleansing. Ya wụrụkwana na nwata nwaanyị gị na ya abụọ mega ihe, ya na di ya esere okwu, ya eburu akpa ya na ya anaghị alụgachi biri ebe ọzọ, di ya ebiri ebe ọzọ. Ọ bụrụ na ya na di ya nwere a well established marriage, ha neediri i dissolve that marriage before ya wụọ a divorcee, before ya adị sam nwoke ọzọ ime gịnị ịgakwuru ya, na o nweghị iwe na ya na-alụgachi ego ebe ọzọ ga-ebiri gị dakarịrị nwaanyị dị otu a. Nwanne m oyiwu ji nwa nwunye mmadụ, ọ nọ n'ime marriage ya na di ya gbasabe, unless otu esi ekpe ụmụnna establish a marriage chikwa otu akpa ụmụnna megịnị kọkasịa ya onye ọbụla adị free. Ma ọ wụghị ya nwaanyị dị otu a ka nọ na di ya eria ya elu eriga nwunye mmadụ elu, iwu ji ị ga-eme ihe m na-ekwu ebe ugbu a. Mgbe ụfọdụ n'ime unu ga-asị nwaanyị mba na-emenwene ihe eze nwaanyị, nwaanyị mba na-emenwene ihe dibịa. Mba o, mụ onwe m ụkwa a Christian, yes, awụ m a Christian, awụghị m onye anya amaala, no, don't misunderstand me. Ma ọ bụrụ na ị naghị agụ Baịbụl nwa ọfụma, ị ga-eji shiki na-agụ ya ọfụma, anaghị eji ọnụ awụ a Christian. But then there is something you must understand. Enwere basic tradition, omenala, basic one. Obodo niile nwere omenala, of course. Omenala agaghị anwụ. Omenala ọkwa ahụ ndị mege n'ụsọ ọjọọ na ụdị ọjọọ. Ezigbo omenala, confirmed omenala, ihe niile omenala condemn na ọ dịghị mma, Bible condemn kwara na ọ dịghị mma. Dịka ihe m na-ekwu ebe ugbu a, ere nwaanyị mmadụ ilu ọwa arụ
na Bible, waru na tradition. Mana listen to me, the same Bible si gịnị were nke Caesar. Ụfọdụ na-ahụta were nke Caesar nye Caesar na ụdị ọzọ ma ebi ọwa ịgaga sụọ aja ọ ga-ewere ọkụkọ gaga mewe gaa n'ihu arịsị ịlọta bi bịa gaa chọọchị. No, ịghọtaghị egwe ya o. Ịghọtaghị ya. Were nke Caesar nye Caesar wo ọ bụrụ na ihe a Bible sọwarụ, tradition omenala sọwarụ, enwe punishment ị ga-serve n'ihi na ị kọmitiri arụ a against tradition. Ị ga-serve that punishment as long as ndụ gị ka dị intact. Asị na oke na ihe ị ga-eme ọ ihe dịka ụmụ ihe ị ga-amacha, you will undergo cleansing. Ị ga-eme ya, ọ dị very very important. Ogbochikwe ị gakwa ekpe ekpere, ọ dị very very important because ụfọdụ na-agụ ya Bible ha anaghị aghọta ya. Were nke Caesar nye Caesar awụghị gị were ọkọ kpagawa na dibịa gaga gba akpụkapụ ebe a tụọ ya ga ebe a gaga gọwanụ mmiri mba ọwụghị ya. Were nke Caesar nye Caesar. Zero omenala. Ịmara ihe ahụ omenala sị na ihe a na ọ dịghị mma, gị gaa n'obodo obodo wepụtachi iwu ha na ihe a na ọ dịghị mma, gị zere iwu ha ahụ ha sị na ọ dịghị mma. Ihe a niile wu ihe nọ n'ime were nke Caesar nye Caesar. Gị gaa n'obodo obodo si gị dat na ha ihe a iwu ihe ha kpọrọ arụ na ha achọghị ya, emeni ya. Ị gaa na Rome, behave like Romans. Ihe a niile nọ n'ime were nke Caesar megide nye Caesar. Mana paraventure gị mebie enwe iwu ịdara, iwu ahụ awụrụ iwu na-ezighị ezi mana iwu Chukwu mana iwu mmadụ. Asịla ihe ị ga-eme ka ị ngachapụta onwe gị ka ime ihe a na okwe ime ihe dị otu a gị ile anya ihe ha wụ ihe ị ga-eji manya kwụ aka na ihe ọjọọ ya wụrụ simple thing ị ga-wee ime ya dị mma mee ya. Yes. Now listen to me ụmụnne m ka anyị bịazie n'okwu anyị. Ọ wụrụ na ịwụ nwoke ịwụ nwokorobịa ọ iji nwaanyị, ihe niile m gụrụ nga n'ugbo ene enwete ọnya chi jide ṅụ n'ụkwụ nwaanyị gị na-emega ihe ọ enwere otu isi na-arịga nwunye mmadụ elu ngwa bịa kete. The last warning m chọrọ inye biko, ọ wụrụ na imejurube, ọ wụrụ na that lady ka dị in control of ihe gị na-eme, ọ ka dị in charge of your life, gị sigodi mba na ị na-emega echi ya elire na ego naanị nga ma ọtọ ga-esheta nghata nga nweta hekwe nga n'elu bed ya chanye. Mgbe niile ọnụṅụsụ ị na-emegachi taa nwanne echi nọ ya n'elu. Gị mara na ị ka dị inconsistent with that decision. Biko emekwala ihe m na-aga ikwu ngalugbo ene. Gị mara na imejurube, gị mara na ọ na-ekweghị ịdị ikekwe gị hụ nwaanyị na dị gị na ahụ na-aṅa rororo. Stay away from ihe na ugbu a m na-ekwu. Efilikwele na ịmatala ihe ị ga-eme dị afọ each time ị gara ga eme ya gị lọta bịa eme ya gị nwa mechaa destin m si m chọrọ na-agwa gị na gị nwa mechaa ya laghachi back. Ihe ga-adagide ọnụ ga akụchali ya. Mana ihe m na-ekwu dịra ndị si n'ala ala obi ha nwee nchagharị site n'ala ala obi ihe ha mere wute ha achọwa isi n'ime eme gịnị pụta ha akwụsịla ya enweghị ga-eme ka ha gaachikwa. They have stopped already. Ọ ndị a ka m na-ekwu biko ọ bụrụ na ekwụsịla ya ikpebiele n'ime onwe gị na ekwụsịla ya ngwa bịa ka anyị kwuo okwu cleansing. Ọ gịnị ka ị ga-eme? My grandfather mgbe m na-ele anya n'ọnụ mgbe ọ na-agwa ndị wetara ya this problem ihe ọ ga-agwa ha, my grandfather awụghị dibịa, emekwele mistake biko ekwukwele ka m na-ekwu my grandfather awụkwa ahụ dibịa mana omenala doro ya anya ọfụma ọfụma. Ọ wụ onye omenala doro ya anya doo ya anya. A na-abịa anara ya an advice n'aka ya, a na-agba moto si ebe dị iche iche bịa jụọ ya ihe a ga-eme ihe ọ kwesịrị ekwesị. Omenala doro ya anya ọfụma ọfụma. Mgbe m na-ele ya anya n'ọnụ ọ na-agwa ụfọdụ ụmụ nwoke ndị mere ihe dị ụtọ ihe ha ga-eme na ị ga-eweta agba ilu 4 that alligator pepper kekịrịkịrị ose ọjị kịrịkịrị ya gị kpọpụta seed ahụ 4 gị weta charcoal nkụ charcoal agbapụtara na nkụ gị chịtatụ ya chịga ihe niile a na bucket mmiri na-eji ahụ were pinch of salt tigere chịkọrọta aja nọ n'ala wegere serezie mmiri ya ụnụ nwee borehole gị were mmiri borehole ọ gị gaa n'iyi gị kuru mmiri ejikwele mmiri zoro ezo gị wege na bucket na dosa na-eji ọ ga-adọ na-eji 4 days. The 4th day gị pụọ na-eji ya isi ngwa ịṅụ were mmiri nọ sawa ahụ. Mgbe anyị na-awụzi mmiri a n'ahụ ejikwele ncha biko ejikwele sponge naanị mmiri ahụ ka ị ga-ewere na-awụ n'ahụ na-akwọ ma n'isi ma n'ihu ọsọ mmiri ahụ. Mgbe ahụ zi ka ị ga-eji okwu ọnụṅụ were ligapụta onwe gị. Ihe a niile imecha ya ma iji ha okwu ọnụ
even dibịa na-agwụ ọgwụ ndị anaghị efe egwa ihe ha ga-eme na ote ga-esi eme ọwa ọnụ ka ha ga-eji ekwu eme ha eruo egwa ha ebido kwuo like enwere onye ha ji oji ya wụrụ ekpere ka ị na-ekpe once ị batara ikpe ekpere ị need okwu ọnụ to communicate with your God. In this process na ị ga-need okwu ọnụ to change what you are doing. Ọ gịnị ka ị ga-ekwu? Gị bidozie mgbe anyị na-awụ mmiri n'ahụ gị kwuo na enwere ihe ị mere na ị mere ihe ị na-ekwesịghị ekwesị na ị mere arụ na ihe ị mere adịghị mma na ihe ị mere bụ ihe onye ọzọ na-eṅụ ọ ga-arụṅụ mma n'obi mana ị mere ya na ị chegharịala na Olisa bi n'igwe Chineke nna ya gbaghara na enwere ọrịa ọjọọ enwere ihe ọdachi enwere ihe ọkwụmilo ga-esi na ihe ị mere erutere ụmụ gị erutere gị onwe gị erutere ezinụlọ n'ụdị na ụdị ọbụla ihe a ga-eji butere ihe ọdachi ihe na-ekwesị ekwesị ihe ọbụla wụ ihe nrọta ị rụtara site n'ire nwaanyị elu ọ bụrụ na ịma aha ichetara ha these married women mention their names one after the other na ihe niile gị na ha mere na ị mere ya na-ama ama na ị mere ya na mgbe ị na-amaghị ihe na ọ na amamihe ị nwere ugbu a na ị nwere mgbe ahụ na ị ga-eme ya na ị chegharịala na ị ga-emezi ihe dị otu a Chineke nna ya nụrụ ọ gịnị wụ ihe si na ihe dị otu anyị mere with these women pụta ahụrị ọbụla chi ha n'ahụ ị gara ga rụrụ na ị na-asachapụ ya dịka ị na-awụ mmiri n'ahụ na ị na-awụchapụ ya na ị na-enwere onwe gị na ị na dịka ị regretịrị ị na-enwe mgbanwe n'ime onwe ka ihe ọbụla wụ ihe isi n'ahụ ha bute ọdachi ọnọdụ na ụdị ọbụla si na ihe a gị na ha mere ga-abịa ikuku aka n'ahụ n'ụdị na ụdị ọbụla dịka ị na-awụ mmiri ka ị na-awụchashi ya dịka ị na-echegharị ka ihe niile anyị na-awụchashi ichegharịa na ichegharịala gị na-awụ ya na ichegharịala na ihe dị otu a ga-adịzikwa na ihe dị otu a ga-adịzikwa na ị ga-arịkwa nwunye mmadụ elu ọzọ ị ga-arịkwa nwunye mmadụ elu ọzọ Chineke na-agbaghara Chineke na-agbaghara na ịgbanwe na ga-emezi ihe dị otu a gị were mmiri awụcha gị wụchashi ahụ wụchashi gị were kpuo na ahụ bụ eyuzukwala towel don dry your body chọọ ofe ebe guzoro ahụ dry ya ga-ebazie n'ime ụlọ ga-ewerezie ncha ụwa ahụ n'ime bathroom ebe ahụ ụmụ agba ilu ihe ndị agawo dị don't pick them ha ga-dry ya ebe ahụ atụtụkwala ha emekwala gị atọ ma gị bịapụta n'ọkụtụ bịa were azaza wee no ewe just agba ilu and sit anaghị ere ere na-eshi ushi ihe ha ga-eme dry ya up don't pick them gị mekwa emecha ya ga-ebazie n'ime ụlọ ike werekwe Baịbụl enwe vas ndị ị ga-agụ ndị ka ịghọtago gị gụọ werekwa ekpere back ya up iwe new person in that aspect imecha ya ị nwere n'ọnwa wepụcha obi mkpamkpamkpam nwekwala ihe na-eme n'elu ụwa gị ga-achị back efilikwala na ka ị ga-emechara tọ gị laghachi ga cleanse ha ọnwa there won't be another cleansing for you it won't work ka ị mere eme ị ga-need another stage another thing which I don't have which I can't even tell which I don't know what and how ị ga-eji lighapụta onwe ma ọ bụ na ị cleanse cha onwe from this ga-egachi ha garịa nwaanyị ahụ elu ọ garịa another one elu because na ị maara ihe ị ga-eme ka ị ga cleanse onwe it will not work because ka ị mere eme agba ilu nọ ya aja nọ ya you will not understand ihe mere until gị ga mechaa ya cleanse cha onwe ga ga-eme ahịa ya ọzọ ị ga-ebi ebibi ihe kpatara na ijiri ọrụ ndụ ụmụ agbọghọbịa juru ebe niile biko gbara nwaanyị nọ na di nwunye nwoke ibe n'ọsọ nwaanyị nwoke ibe n'ọlụrụ kwụọ ụgwọ isi ya lụọ ya denwe ya n'ụlọ nwaanyị nọ na di gbara ya ọsọ Chineke duwere m ọnụ ọṅụ ha m n'ọnụ udo dịrị ọnụ